Okay, now sing it with me now. Sing it, listen. I go to visit my friend. I ask him where you go. I see my friend. I see ya. I see my son, yeah. Can't come inside. What can you say? What can you say? What can you say? If you're gonna be there, sing it. You might wanna guys in on China. You might wanna guys in on America. You might wanna be in London. If you need it. Ugwumba ugwu a na-akwere Igbo ọnụ okwu Igbo jibiri gee Ugwumba n'ọdụbe Ugwumba dekwute TV gị nso ma Ugwumba na-aga ihe gbasara Ugwumba ọ ga-adị gị mma uzisa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa udo dịrị unu Ugwumba ọ dị mma Igbo ndị jiri enye wechi ọzọ anabata m ogu n'oge Ugwumba nke ụbọchị taata dịkwunu mana ọ na-abịara unu n'ihe onyonyo a n'izu ụka ọbụla na mmanụ ya anya mere ọ bụrụ na ọ dị ndị chefuru ọ bụrụ na ọ dị ndị kwesịrị irotara sị ha na orukwa na mgbe anyị ji eme Ugwumba biko kpọọ ha n'ekwentị ma ọ bụ zie ozi ka ezigara ha sị ha gbatakwa ọzọ ha gbatakwa bịa na oge ndị Igbo eruo na Ugwumba eburu nabata ọzọ ya mere n'ụbọchị taata nwee na-asụ unu biko ka anyị nọrọ mma maka na anyị eburu nabata ihe anyị ji bịa bụ ihe mara na tupu anyị emesịa ya na ọ ga-adị gị mma enwe nkenke oge a na-enye anyị ọ bụrụ na anyị ga-agbado ukwu anyị ga-eme ka ya bụ oke nkenke oge bụrụ anyị ihe buru ibu Igbo bụ Igbo daalụnụ Igbo anyị kwuru okwu sị na ọ na-abụ ejiri ihe dị mmadụ mma kwụọ ya ụgwọ ọ bụrụ na o ruo oru ọ ga-anarụ nke bụ na ọ bụrụ na imetụ nwaanyị aka n'ebe ọ tọrọ ya ụtọ ọchị apụọ ya n'ihu ya mere n'ụbọchị taata a chọrọ ịga kpọtara unu otu onye bụ onye ya bụ inu kọwara ndụ ya n'ụdị pụrụ iche onye na-ekwu maka ya bụ nwanne m nwoke onye ji Ọsụọfịa wee mara Maazị Nkemonwo bụ onye na-eme ihe ejije nke ụwa niile mara amara nke awụrụ na-abịa na Nollywood na-ekwu okwu ndị na-emeta nke ọma ma ọ bụ iche onye na-isi mmadụ na ọ na-aṅụta nkwụ n'ihi ihe o mere eme a na-akpụ ya n'ụbọchị taata anyị na Nkemonwo ga-anọrị nwee sido biko nọrọ ọfụma ka anyị na-ekparị agba nke mbụ nke nkata anyị na ya nwere Igbo bụ Igbo daalụ afọ a na-eto eto dị iche na afọ onye na-aza n'ife dị iche iche afọ nne na nna m gụrụ m bụ nke makọna m nwa abụọ ọkụ enwere nke oyibo agụrụ m mana atụfuru m ya ka m tonite afọ nna m bụ Owo nya ọnya kpatara nji wee gbubirie zaba nke m Owo nya afọ abụ afọ agụrụ m ọ ya bụ ịkpọ m ama na ịmara olu m ụlọ mana ndị ọzọ a na-akpọzi m bụ afọ otutu afọ ife ichiru afọ ife na-eme ụfọdụ si na ọ bụ Ọsụọfịa a na-akpọ m Ọsụọfịa na-emechukwu nchie nya bụ Ọsụọfịa echi abụ m onye fim na-eme ife onyonyo ejije nya onwe nka na-akọwa ọka iwe malụ na ịkọwa onwe m eteka onye ọbụla na-akpọ m nke dị ya n'obi ejije mmele ọ dịva mma n'obi
afa nza na ejije akaba ya na-akpọ m ya na afa m erikeri ka mkpọbịa ma na ọsọsọ afa ka ya aza abalị mụ na afa nna ngoro m bụ nke makọrọ m ụgwọ ya na nna m wee na-akpọ m nke OSUOFIA fada na-akpọ m ụkwa a na-akpọ m ife dị iche iche abụ m onye ejije abụ m onye bụ ndị na-achịkọta ife na ụfọdụ na a na-akpọ ya produsa n'ọnụ oyibo abụkwu director n'ọnụ oyibo onye na ana m agba na-eche eche n'ụdị ya maka ebido maka ide na-ede New Masquerade Zebrudayafa dechade nke a na-akpọ Basian Company abụ m onye Udi Ameg na Udi n'Enugu steeti na Umuneke gbam na Nigeria. Ejere m akwụkwọ University of Ilorin, ejere m akwụkwọ na IMT Enugu. Secondary bụ na Nsụka ka njere Nsụka High School, primary bụ St. Paul School Nsụka. Ịma na tupu mmadụ apụta mebe nke ya ọ ya amụ enwere ike sị na ihe abụ apprentice tupu ime free ihe agbagoro bọyị ịgbacha bọyị eduweghị ụlọ nya agbara mbọ ịgbata bọyị ọnụ m n'ife gbasara ejije na ife onyonyo alụgo m na ụlọ telivishọn NTA lụọ nke a na-akpọ ABS Anambra bụrụ ka mgbe Anambra ka jikọrọ ọnụ o nwere ife na ji nwe obodo kwụbara mgbe ABS vaka mbido na-alụ ana m alụbụ NTA na-eme ife ejije ma ịgụ news Igbo ma ịkọ ife dị na Igbo department kene mesie bata na nke oyibo anyị megide ndị ATV Anambra television mgbe ahụ ji m kwụbara ya wee kwụbịa anyị sị na ife ọfụ na-esi ọfụ anyị mara isi wee jebe ebe a lụọ nke anyị alụ ebido n'ide ife a na-aga na-eme ebe nke mmadụ ejije a na-aga na-eme bidokwa na TV tupu ọ bịaba na nke a na-akpọ fim na sinima nya eso na ndị na-edi ya mgbe anyị anọkọtara akpọọ m sị m bịa dị anyị na iPhone ị na-edeta nke ndị telivishọn ndị onyonyo ọfụma bịa ka ideela anyị nke anyị na nke anyị bụ nke ọra ọ Naijiria nwa mpụta debe Zebrudayafa nya New Masquerade senior banye nke a na Basian Company Madam the Mother is a matter of cash edeta m ọnụ m dekwuo nke a na-akpọ Memorial Hospital anọ na Badagry wee na-ede mgbe ha the day tells my moonlight ndị niile na-ede na-achapụ akpọọ m sị m na ọ na-achapụ wee nye m gbanye m ife nkwanye ugwu iji gosi na ife ị na-emedola anya na na-emetụ ya ọfụma maka onye achịjide ka o ji ọma na ya na-emebe ọfụma ife enyekwa mmadụ ka agbanye kerozin n'ime wee nwere ọkụ banye mebie mana ife mmeri n'ụlọ akwụkwọ abụrụ ife gbasara ife a chacha mana otu esi nye m nkwado na ya ntinye isi na ya ọ bụ tigbuo ọ bụ zọgbuo na mmeri isi njedebe ya onye bụ na efu m ebe a taa ọ dị mma isi na ọ bụghị ka i mere n'ụlọ akwụkwọ ọ bụ natara chi ọ dị n'ọbara nna gị o mere ihe anyị nọ n'ugbo amara m ife mebụ na Ọchukwu ka anyị ajụ a mana nna m enwero ohere ọ dapụtara n'iru nna m ife a na-akpọ opportunity ime ife a na-eme ọ bụrụ nke ọ dapụtara n'iru nya ọ bụkwuru ikekwe ọ bụrụ na nna m aka emie ma ọ bụrụ na ọ dapụtara n'iru nna m nwa kwetara na ọ bụ onyinye Chukwu maka ife mmere bụ nka na ụzụ injiniarịn ka m gụrụ n'ụlọ akwụkwọ gosi anya pụta ife nwa ka na-adọ m alụbụ na ana m eje na TV fụ na ebe fa na-emechaghị ife onyonyo ma nke redio na-eje ebe a ka mmalụ mafa ya enye m ife mmekwu anafa enyebi ime obele ife a na-atọ rinne a na-akwụ ụgwọ mana ụgwọ bụ ikeketa orie ka eji akwụ onwe mgbe ọ na-abịa akwụ agụgwọ kwụkwa ndị kwụrụ gị ụgwọ ma ya bụrụ na idozi o wee bụrụ ife dị mmadụ na mmụọ a na-akpọ ambition nya ewerọ m adịm ene ego anya n'iru ego ya akwụ mgbe a anya ruru m unu nye nkwa m ohere ka m mee ife a m chọrọ ime ife a dị n'obi ife a na-enwu m ọkụ n'isi ihe ndị be anyị na-asị ihe dị mmadụ mma ewere kwụọ ya ụgwọ oru oru ha ọnalụ ọ dara anaghị mma onye ka m megide ewe mataba onye mbụ
Okay, Marcus Nwegu. Ife mere na oge ebidoro ife na wee metie afa nke a na-akpọ living in bondage. Ya bụ izizi eme. Mgbe a mụ na ndị Basi and Company nọ mgbe egbe a na-eme bụ madam the madam is a matter of cash. Eso m ede mụ nwa bụ manager fa. Ana m ede ana m ahazi. Ewefa kpọọ m na Lagos sị m na o nwere ife achọrọ ime wesiwa mba. Ajidegodi na aka ka jugodoro m. Ndị kpọrọ m bụ Kenneth Nnebu ndị na-eme o nwere onye ozilo kedu m afịa bụ Kenneth Okonkwo na Polo bụ oke Ogunjofo na kana yo na nke okwu bụ i kwesịrị iso mee living in bondage ihe wesifa fachelugodu mana mgbe emesịa living in bondage wefa kpọọ m somo bịa tapịa anya n'oyibo maka fa amago na ana m ede ife odide Ken Nnebu ebe onye nwe living in bondage wee kpọọ m wee bịa ọkwọta m nnọọ dobe m n'ofu ọnọdụ egotere m ife nchọrọ si m mmụ tapịarị anya n'oyibo odidie wee debie nya na esoro mmie na ngosi mana ịtapịa bụ mụnwa mere ka m mesịrị nke a ịma na o so na ndị izizi enwe nke a kpọrọ Circle of Doom ya bụ nke ebo emere ka emesịrị living in bondage ewefa kpọọ m Ogunjofo ese m bịakwa n'ọda wee bịa solufa mee nke a sokwala hazie ife edemede edere maka ya ahazicha anya eme enya ọ gaa afịa ewefa kpọkwa m ọzọ sị m bịa na nwere nke ka anyị nọrị na Badagry Dan Olu Igbo na Tony White mere ibe ha afafa wee bịa fụ anyị mụ na Chris Obirapụ wee kpọọ m sị m ebe m na-ede ife odide na ife a na ọ dapụta anyị wee je welu ife a edere wee hazicha anya mụnwa wee rapụrụ Badagry ebe m nọ gbadaba University Nsụka ka nje ghọta ife gbasara osu n'ibi maka ife a bụ ife gbasara osu ka nje ghọta ife dị n'ime ya wee lụọ ghọtasịa ife dị n'ime ya jụkasịa ajụjụ gụkasịa akwụkwọ nke ngụrụ ndị Igbo dere n'ife gbasara osu nwa na chita azụ bịa degharị anya onye bụ nke a kpọrọ tabu mụnwa dere tabu eso ngwarị ndị ọzọ maka onwe ife na-eme na ide ife a isi ka i were ụbụrụ nke nsọ dee anya maka agwa ofu onye fụrụ na agụ eke mana ka anyị si eme nke a bụ ọ na-akpọta enwe ife a na-akpọ workshop anyị anọkọ ọnụ anyị ezukọ ndị na-ede onye ọbụla na-atụta ọgụgụ isi ya anyị ahazie ya fatụtachara mana mụnwa jeziri hazie ya ka ọ ya adọ ịma ife dị na ife onyonyo nwa bụ o nwere ụfọdụ nọ n'odide o nwere ụfọdụ nọ n'azụ ndị a na-akpọ ndị nọ behind the camera facha niile so na ya fim ọ ya ka m ji chọọ ịkọwara na ebe m bidoro mana ebe m bidoro pụtawa n'iru ife ji ese foto bụ na tabu na Circle of Doom ya bụ nke ebe emere emesizi anya wee bata na nke bụ tabu eso wee hazi nnọọ tabu n'isi mbido ya wee ruo esi njedebe ya ebe a ka m pụta mee Marcus Nwezi Igwe o wee wube enwefe akpọba m ndị ji ego maka ihe ejiri ego mgbe a onwe ka esi mekata mụnwa sị na mma arapụziri ya ịkpọ m akpọ ka nje kpọba ndị ji ego wee mee nke a na-akpọ ikuku wee buru ya gbadaba desi anya jebe jụba ndị na-ele afịa ndị a na-akwado ndị na-eme ife ejije bụ marketers biko na nwere ya akwado nka mme nke nụnwa ije onye nke ọsị maka mgbe ife aka na-ebido nwere chọrọ ịtụnye gị na njọ mana emekọta nwe ndị kwetara mụ na fa emebi ya ana m enyefe otuto maka fa nwara mmadụ isi ka m tinye ego m ebe a ọ bụrụ ife dị na ebe a na-akpọ risk na-amara ihe ọ ya amụta nya emezie m tabu emezie m ikuku nụ olele ọfụma ri mgbe m mere ikuku a otu aka nọ na-eme nke ma emegidekwu m elebe nke m elebe mele chile ego ntinye na ya mele emekwa nke ndị mmadụ Ebenezer, this is my job. Chief, you never did it. Why? I know they well, my bone, my joint, they are down. For 2 weeks now, Ebenezer. Okay. Your bones, your joints. But when Laborate Deep Relief Cream go don show, tori must to change. For muscle, joint, vein and arteries, even the bone must rise again. This is the one. Body man. Mama, My bag right.
na bread bravo pambo Mele kwenye yo mbagi. I tried. I went to the dog. Mama, Kewo, Laborate Deep Relief Cream. Laboring this cream. Laborate Deep Relief Cream, they enter your bones. Laborate Deep Relief Cream. Now quick action relief cream from Embassy Pharmaceutical and Chemicals Limited. If after 3 days you know better, see your doctor. Opurobios, Igwe Jenga. Ọ dị mma biko anyị ga-adọbiri etu ahụ maka na oge adịghị ịma a na-eme ọnwa dịka unu ma na oge anyị pere mpe mana anyị na-asị unu bido biko ọ bụrụ na unu ga-abịa ịkwagide anyị ọ bụrụ na ndị nwere nke ha na-azụ ọ bụrụ na ndị nwere ụmụ ahịa ha na-azụ ma ọ bụ ihe ha na-emepụta ma ọ bụ ọrụ aka ha na-arụ ụmụ nka na ụzọ ha na-eme eji mara ha ọ bụrụ na ha ga-apụta wee kwado mmemme a anyị mana anyị ga-esi na nkeji 30 anyị nwere wee banye n'otu anwa anyị mara na anyị ga-esi n'otu anwa wee banye n'ịchọrọ nke anyị n'ime ka ọ bụrụ na erute ebe ahụ ka anyị na-ekwu ya gbawanyị maka na eziokwu dịka ndị kwuru okwu kwuru asị na aka mma n'oyibo ya mere ọ bụrụ na ị chọrọ na ị ga-anụ eziokwu na-anụ Igbo ekwena ka ụmụaka gị bụrụ sụsụ oyibo ka ha na-asụ nke a bụ ndụmọdụ pụrụ iche ekwena ka ụmụaka gị bụrụ sụsụ oyibo ka ha na-asụ kwee ka ha na-asụ oyibo na-asụ Igbo maka na eziokwu agamnihu nke asụsụ na omenala Igbo dị n'aka ndị dị etu a ọ bụghịkwa ikpere arụsị ka m na-ekwu kama mmadụ ịma na ebe o si bụ nke a Igbo bụ Igbo ka anyị gaa n'ihu mata na ndị na-akwagide ụlọ ọrụ a bụ ndị na-akwagide ya bụ mmemme bụ ndị Embassy Pharmaceutical and Chemical Company Limited ebe isi ụlọ ọrụ ha dị bụ na Lagos mana ha na-enyere anyị aka na-eme ka asụsụ Igbo wee na-agasa dịka ị na ha ahụ ọtụtụ ngwongwo ha na-ere mama oyoyo tomato bụ nke ahụ mama ji nọ n'ime onye anyị gaghị ewepụtara unu mkparịta ụbụbụ anyị na mgbe na-adịghị anya ọtụtụ ọgwụ dị iche iche bụ nke ndị NAFDAC kwuru na ya bụ ọgwụ amaka ya mere biko nke ọbụla anyị furu ebe a mara na ọwụ nke akwara aka wee si n'eziokwu na ọ dị mma anyị ga-aga n'ihu I sent her to go and buy me Mama Oyoyo. She went and bought something I don't know. I bought you Mama Oyoyo tomato. you waiting and red na waiting they make am so Mama Oyoyo food wey taste oyoyo na waiting they make am so Mama Oyoyo soup wey taste na baba na waiting they make am so Mama Oyoyo Mama Oyoyo Mama Oyoyo Mama Oyoyo Mama Oyoyo. So Mama, what's the secret? The secret is Mama Oyoyo tomato paste. Mama Oyoyo tomato paste makes your food thick, tasty, delicious. I suggest you stock up just like I did. Madam Noka bụ n'oge Ugwumba anyị mam na anyị ka na-anọrị ọfụma mam na anyị ka na-emeta gị mma n'ụbọchị taata achọrọ m ịkpọbata otu ezigbo onye nwoke bụ Manuel Udokwu ọ dị okwu pụrụ iche o kwuru ịma na okwu a na-ekwu ugbu a bụ akụ ruo ụlọ gịnị kpatara akụ gị ga-eji ruo ụlọ ọ bụrụ na ịnọ mgbe a nụrụ anya ọ bụrụ na ịnụrụ akụkọ etu o si daa mgbe ahụ ị mara na ọ ka mma Igbo anyị kwuru okwu si na ọkụkọ na-akpa ufe akpa nne anya ufe akọ na ya maka na eziokwu ịma ha n'ihe ị na-achụ na ihe na-achụ nke ka ibie ndị be anyị kwuru okwu si na ma mmiri sọfetegoro na nke dị n'ihu nke na-asọta nke keriri ibie ya mere ndị na-agwa unu n'ụbọchị tata ka mkpọbata anya bụ ezigbote oke mmadụ n'ala Igbo onye na-emekwa ihe ejije ka anyị na-ekparị ya maka nkata ọ dị okwu dị mkpa o kwuru ụfọdụ n'ime unu nwere ike ọ bụrụ na na-apụghị na nke akpọrọ ịntanetị mara na ebe o si bịa bụ n'Ugwumba ya mere ka mkpọbata Bob Manuel Udokwu
onye ji ihe nkiri wee mara ka anyị na-enọrọ ya. Opurobios Igwe Ejenga. Sọsọ ndị Igbo bụ ndị ga-eje obodo ọzọ awanyefe ọfịa feme ọfịa ọbụla ụzọ mee ọfịa ọbụla ụlọ. Ndị ọzọ anyị na fadị wee nwere obodo a bụ Naịjirịa bịa na ana Igbo fama awala obere ana fama asụ ọfịa mana anyị na-anabata fafe ebili ọfụma nwa mmiri anyị rie nri anyị biri na ana anyị mee ife niile a na-eme n'ebe ebi mana tinye efe nke fa na be anyị fa ada eme. Anyị amasị ka isi etu a meso ndị ọzọ maka na etu Chukwu si weke ndị Igbo n'ọdị iche. Ife nna ayọ ndị be anyị bụ ndị Igbo one anyị nwere ị na-etinye na be ndị ọzọ ma akwa na a na-esi n'ụlọ adị mma apụ n'ama were kene nwa obele etu a nwa obele nwantị wenata ya na ana Igbo anyị maka na iwenata ọ ga-abalụ ikwubara ibe balụ ụmụnna gị balụ ma ndị na-ewughị anya ọkụ ma ndị na-ekpere gị ekpere. Ịma na nke a bụ na ana nna gị ka ọ dị. Onye amụrụ amụ bụ na ana ka amụdorie. Ọ bụ na anyị jee n'ezi na-adị sọ mma pụta n'ụlọ anyị adịrọ mma. Ịma na ọ nwere ọrịa ebe onye a si wee dị mma chacha ya na ndụmọdụ na-enye na-agwa ndị be anyị bụ ọ dị mma na-ama kwesịrị ọpụta ka ọ dị mma n'ụlọ maka na akụ zuo ụmụnna ekonsi ana ajọ obi ana onye nyere ọrụ taata ọma abịazi yọrọ ego. Amụrụ anyị bụ ndị Igbo ka anyị bụ ndị na-ayọ ayịyọ ya na mmadụ na abụmọite inyere ọrụ inye ofu onye ọrụ ego anyị ga-akwụ ọ ga-eji enye nne na nna ya nri. Onwe ndị ọ na-azụ ọzụ afa onye eleghị efe inwe ike mee efe ndị ọzọ ya na iji wee zaghị ife ikwu ndị be anyị bụ ndị Igbo wenata na aka unu n'ụlọ nwa obele ka Bob Manuel na-ayọ unu wenatanụ maka na akụ adịgide n'ilo ọ na-agakwa ọ bụ na megide nwoke si chọọ dịka afro akụ adị n'ilo ana oyina onye jebe ikpe igwurube rapụ ụmụnne ya ndị nke fere efe onye ka ọ baa zaa na ajụ a unu maa na ọkwọ anyị ga-edozi be anyị onwere ndị ga-edozili anyị ya maka unu na-eke ife mesi mgbe a nụsị agha ọ dịkwa nke nwoke ga-esi wee bịa nọọsụ nọ na nke a nke ewepụta ka ewedozi ya n'Igbo oke a ka a na-edozi wee luo kịta mee na ụmụ nwaanyị Igbo na-abụ Ọgọst ọbụla fanata si ka solu ndị dịfa wee tụọ alụ. Ọ dịkwa nke onwe ndị ọzọ anyị na fadị nwere Naịjirịa na-eme ọsọ ụmụ nwaanyị Igbo ọ mara asụ sụa n'ikwe onye na-amara asụ sụa n'ana mana ọ dịkwa nke ote ga sụa n'ana ka anyị sụa n'ikwe. Asị na ntị ga-anụ ihe ọ bụghị ka ọha ka okpuata ya mere biko ekwuona onye ga-ekwu ekwuona onye ga-anụ ọ ga-anụkwanụ ọ bụghị ikwu bụ ime ọ bụghị ikwu bụ ịnụ ọ bụghị ịnụ bụ ime ya mere anyị ji na-agwa bido biko ihe anyị ji na-ekwukwo n'okwu a bụ na ọ bụrụ na ịmata na ọ ka mma isi n'ihe mere onye ọzọ ma ọ bụ ihe mere ndị ọzọ mụta ihe ị mara na ị ga-agbanahụ ọtụtụ mmakwara dị iche iche mana ọ bụrụ na dịka anyị si na-eme ugbu a amaghị m ka ọ bụ okwu a ka ihe ji aga ụmụahịa ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie anyị.